Igbo ndị nwe na ndị nwe ekene m unu. Igbo ka bụ okwu akpụ n'ọnụ. Igbo Igbo Igbo. O nwere ihe kpaliri m ji pụta na nke taa. Ọ na-abụ achọ ha ide Igbo n'akwụkwọ, ndị anyị na ha si na anyị na ha bụ Naịjirịa, ihe ha na-edere anyị n'akwụkwọ bụ Ibo Ibo ABO, ma anyị super ya n'oyibo anyị sị na IBO. Biko Igbo abụghị Ibo Ibo. Igbo bụ Igbo, Igbo Igbo. Isi ka nyerezi ndị abụghị ndị Igbo aka amaghị maka mkpụrụ okwu gbe. Gwa ha nọ IGBO, ọ bụghị IBO. Igbo Igbo. Ya onye ejizikwa na Igbo wee egwu egwu ị na-akpọ ndị Igbo Igbo Igbo. Ọ bụrụ mgbe anyị gụrụ akwụkwọ mgbe nwa, akwụkwọ social studies a na-ebipụtara anyị sị na anyị bụ Igbo Igbo. Asị na ndị mba mmiri na-asụkwa Igbo nọ ndị ịka Igbo ịka Igbo. Ka m lụkwata nya bụ Igbo ọzọ, nwa m kwuru na anyị ebughị gasị uru mba a na-agwọ ndị agha. Ọ bụrụ ndị anyị na ha gbagasịrị ha ka ị chọrọ ịkpọ ndị ugwu, kpọọ ha afọ ha ka isi kpọ ya, maọbụ ndị ofe mmanụ kpọọ ha ka isi chọọ ịkpọ ya. Ya mara mmadụ onye egbuoru na mana abịa na nke a ya eruo ya akpọ Igbo kpọọ ya ka isi wee kpọ ya. N'anya onye kpọrọ ọbụ ya mkpọkọrọ agbata obi eji ekporo ahịa. Ihe anyị bụbụ Igbo Igbo ka anyị bụ, anyị abụghị Igbo. Ka nnụkwata ya bụ Igbo ọzọ.